Yes, ọ Ikeji ka a na-eme. Ikeji Ajali. Ajali iwu Arọ. Arọ dị na Anambra State. We are all from Arochukwu in Abia State. So we are now doing our own Ikeji Festival 2020. Ajali in Oruba North Local Government, Anambra State. Arọ, we are Arọ. Anara akọ ya akọ. Agwa ndị bara a na-agụnye anyị, anyị so na Arọ. Ikeji ka anyị na-eme, Ikeji 2022. Today bụ March 19 ka anyị na-end ya. Thank God na anyị endere ya peaceful. Today bụ Ikeji anyị. Ajali, Ajali nke na Oruba North in Anambra State. Arọ, Arọ Oke Igbo, Arọ Oke Igbo. Agụwa ndị niile bụ Arọ. Agụ ndị agụ ndị a ga-agụnyerịrị Ajali. Anaghị ekwu ya ekwu. Ma ndị Izuọgụ, ma ndị Ikeli ọnwụ, ma ndị Ọjị, ma ndị Ọkpara Eze, ma ndị Ọkpara Eke. Anyị chabi niile bụ Arọ. Arọ in Anambra State. Ajali, ndị bụ Ikeji anyị.